ụmụnne na ụmụnna m ekene m unu n'ụbọchị nke taata sị na adịla onye ọbụla na mma na adịla nwoke mma dịla nwaanyị mmasị m nke onye na-eme ya na-agazili anyị na-eme mma jisi ike na mma ị na-eme ị na-emekwanụ njọ biko wepụ aka na nje adịrọ mma biko n'okwu aji ebe n'ụbọchị nke taata bụ onwe ihe nwanne anyị nwoke arụ nwanne ekwu eziokwu na despite the fact na eziokwu na-agba agba na ntị but asị m but ịnụ necha anya fụ na ihe na-eme na na-alụ aka sị na ọ gịnị mere mmadụ bido gafewe gajewe ije ihe eme ihe abụghị the first time Akwa na-aba na nsogbu enwe last year or last 2 years ya na ndị DSS nwe small clash mmadụ nwụọ na bịa na nke Akwa mmadụ nwụrụ unu gee voice note mmiri enwelo unu akọwa ebe ọ sị na Akwa emefego na o nwere ndị ikwu nne ka ndị be nna nna ya nwere mmụọ dị ebe ahụ ọ gbakọtara azụ nwekwa ndị mmili ya o mejọ nwanne anyị nwoke anụ wee na-asị biko what if na ọ bụrụ na clubbing or probably womanizing or some things a na-eme ụna kwesịrị ime na onye nwa bụ contribute to this his spiritual blindness kedu because that na-ekwu ya so nachi ya na back to that voice note biko before I gave video akpalịgba m nachi ya back to that video ji park link in post to gee ntị very very well ka ịghọta ihe mmiri enwere na-ekwu dị tupu ị nachi ya na this video gee ntị ọfụma biko mana before then na-egekedo ihe nwanne anyị nwoke anụ nwakwu na ntị daalụ ndị nke m ọrụ mmiri nwa aka alụ na-ekwu ozi abịakwa n'ọzọ first of all video anụ na-eme na gbasara akwa ọkụkọ gbasara ife mere akwa ọkụkọ ekwesịrị m ime ya mana the reason ji eme this video bụ na for one reason ka m ji eme ya first of all ama m na akwa ọkụkọ bụ mmadụ ama m na human being like me ka ọ bụ na ife ọjọọ ya emenwu mmadụ at any time mana the problem here bụ na this human being achọrọ ikwete na ya bụ human being so for the fact na onye ekweta na ya bụ ordinary human being na ya nwere o kwetezi na ya bụ Ndi Ishi na ya nwere ọkanga na ya nwere elu na ana this is why I have to make this video ọ bụ na ife amela akwa mere mmiri enwero I will not make this type of video ọ bụ na o mere Chimarin Temple I will not make this type of video ọ bụ na o mere Alisi Ego Global ma ọ na-enwere new native doctor o mee I will not make this type of video because this ndị nke a kwetere na ha bụ mmadụ na ọbara na-agba ha n'ahụ mana nke a na-ekwetara na ya wụ ordinary person like mụ na gị na-abụ anyị nwere expectation n'ebe ọ nọ and then now that he is not living up to the expectation anyị nwezi the right to talk about this issue normally enwere mgbe eji eme Akwa expect n'ime ya attack n'ime m succeed ma ọ na ịgba ya egbe na ọma mba ma ọ na ije ijide na ya disappear because na ọ bụla taa ka m bido maa na Akwa nwere ọgwụ jee na my post 2 years ago ọ bụrụ na page ya my own personal account ọ bụrụ taa ka m bido kwuo okwu na ndị a nwere ọgwụ mana ife njem video bụ maka ndị nke na-eche na ha nwere ọgwụ ka o dozie unu anya kịta na ife ahụ na-agwa unu 2 years ago the correct ọkwụ na ha nọ I believe hom na-enwe ife bụ Ndi Ishi like emebe argument na comment section sịba m na-enwe nke ifuru korokoro but lakwa ndị ọ ga-emekwe gị n'anya korokoro ịchọpụta na enwere ọjọọ anyị na-ebụkwa 419 I believe hom na-enwe ife a na-akpọ disappearing and reappearing those things are wrong I believe hom na-enwe ife a na-akpọ ije mmadụ kpọọ mmadụ na mirror mee apịa amagbuo na mirror those things are wrong I believe na ndị ori bịa begide onwe ọgwụ ya agwọ ewere azịza na aza ife hapụ ife a na-akọ bụ na asịkwa onye nke asị onye nke ọzọ so all those things bụ foul akwị na ha for this reason enwere mgbe njem Akwa expect ka o possess ya any of these powers because ama m ife na-aga n'ụwa I know the reality of life mana na ife mụnwa na-eme Akwa expect enwe ife a na-akpọ chi mmadụ chi onye a biya na-azọ ya n'ije ụwa chi onye a na-ebute lọk ọ bụrụ na icheta nkuzi gbasara chi na-ebute lọk bụ chi n'Igbo I was expecting na chi Akwa mụ anya mana ife a mere kịta anụ agosi na chi ya mụrụ anya atọ na che ka nkọrọ na ife mere enwere ya dị ebe mbi before na this city that yard one day mgbe aha kpọtụchago m chimo one day like this mgbe kunye na village
ka nna na village nọ na hotel na village chiwejie oge chiji na da hotel mbịa rara ụra eru n'ime abalị mgbe ahụrụ ọhụrụ na da hotel wee bịa fuo onwe m na yard m nsi wee bata mgbe fukwa onwe m na yard na town ebe ndị polisi bịa na the yard bịa kpụrụcha mmadụ niile nọ na the yard so mụnwa mere escape nzuo ofu ebe ha from ha were moto buru mmadụ niile gafee m na nrọ ahụ m wee tete na nrọ ahụ tukwu n'elu bed n'ime da my hotel room mịa na-eche ekike dị wọrọ bụ ife a si ife anyị abụkwa one of this nrọ a na-abịa emeghere mmadụ anya. To my surprise, o mere 10 minutes after m tete from nrọ ahụ my neighbor kpọọ m na phone si nke ebe m nọ kịta. So nsi the guy na mụ a nọkwa village ọ sị na ndị anti-court abịagokwa bukọrọ mmadụ niile na the entire building. Ndị very shocked. How come? So after all said and done, ndị niile akpụ na the yard enwe ndị ji 1.something million bail onwe, enwe ndị ji 600,000, enwe ndị ji 400,000, mana chi mmụ anya onye aka nsi wee escape from that problem. Enwerekwa mmụọ chime na the yard na enwere young boys amama asụ nọ ndị na-apị for ụmụazị na-apị kọmputa ejizie maka ha akpụzie mmadụ niile. Anyị magonu ka kesi polisi sadị anyị nwere ike nweta anwụrụ na ya flat ma ọ bụrụ na ide apị mana onye aka nsi wee na that ije esoro nkwụ 1.something million esoro nkwụ 600,000 because na chi mmụ anya. Nke a bụrụ the first time ụdị ife a na-eme na ndụ m, nke a the third time mana mma nkọrọ unu the other ones not the delicate ọ bụ ife niile ka ya na-akọ online. So kwa ya dị ka coincidence nke a bụ third time this kind of thing na-abịa, this kind of luck third time na-enwe chioma. So ụdịrị ife a ka m na-eme expect n'ebe Akwa Okuko nọ. I was expecting na chi ya agbara ya ama. Now take note, na-ekwu chi emi nrọ Chineke kere igwe n'ụwa because ndị chọọchị enwe ka ha si aghọta nke ha. Ọ bụ na ị na-eme omenala, you should understand what I mean by chi onwe, not chi Chineke kere ụwa. So I was expecting na chi Akwa ga-amụ anya na ụdịrị ife achọghị ime something ya agbalịrị gị ama. Ọ bụgo na ọ bụrụ that night ka the thing gbara gị ama, ọ nwere ka ọ gbara gị a week before then, ọ nwere ka ọ gbara gị 3 days before then. Somebody bugoro ọgwụ bugosicha ebe niile, more than 1,000 pieces of ọgwụ, more than 20 pieces of arụsị, more than 50 pieces of ọfọ ị na-ekpugharị n'aka. All these things yet onwere ofu nke gbara gị ama, onwere ofu nke reveal ga-esi gị na-ekwe onye na-plan n'ime because ndị na-plan ekwe ife anọkwa in your cycle. You could not dictate. Onwere ọrụ ị lọrọ, onwere ka o si metụta gị n'ahụ. Nothing. So say ịgba club, pop champagne, chain. It shows na you draw spiritual entirely. Don't get me wrong, ife eme mmadụ n'ụwa. That's it. Ife eme nwoke n'ụwa. Mana nwere some ife ha chi ime gị, chi gị gbara gị ama. And ụdịka ife a bụ this kind of thing. Because ndị bịa tọrọ Akwa did not plan it in a day. They took time, they took months to monitor him, monitor, survey everywhere before they came. So Chigi were enough time to inform you that something is going to go wrong. But it did not happen. This is the smallest thing anybody's na-eme omenala na agommo kwesịrị inwe. Chigi esi ezigbo ike. Though Akwa ebugo ụzọ pụta online gwa ya na enwere ife chi na-arụ. Na ode chi na mkpọrọgwụ na mkpa akwụkwọ na nke a na Attire. Last na afụgo na ode chi na Attire ada arụ ọrụ. N'ife ị niile bụ ka chi gị mụrụ anya na-agbara gị ama ma ife ọjọọ ya abịa. Ọ ka mma na chi gị bupụrụ gị n'ebe ahụ agba egbe na na ijere ebe ahụ agba egbe jee marụzie ma ọ ya aba ma ọ na-ama mba because ọ ba ya ba anyị naba mmụọ. The best thing bụ ka the team bupụ gị entirely. Ọ bụ na ọ na-eme n'iru ka ị nọ n'azụ, ọ na-eme n'azụ ka ị nọ n'iru, ọ na-eme n'etiti na ọ n'iru. Nwaanyị a bụ the best thing ị niile n'ụwa ga ka chi gị na-ebupụ gị na nsogbu. Ọ bahana na nke nata ya egbe mana ịnago. Ọbana nke disappear man nago. So this is the reason why nje na-agwa unu na Akwa enwero any single ọgwụ, because this is the most simple thing anybody na-agọ mmụọ kwesịrị inwe. Chi ya amụ anya na-eche ya ife chọọ ime ya gbara ya ama, ọ gbara na nrọ, gbara ya na mmadụ, ọ fe ya na vision, ezie ya na ntị, ezi ya na ntị, ọrọ ya na nrọ, ọ ya gbalili ya ama. This is the most simplest thing you enwe as onye na-agọ mmụọ. Chi gị amụ anyị for the fact na this boy enwere shows that enwere ife this boy nwere completely all those things ị na-afa pakojuru ebe a niile sigwa ọgwụ igbugbo
the most pay. But all these things are those be. Akpọrọ mmiri n'ọnụ wee kwuo ya. Those things nọ n'ime ebe ahụ ara agba aka the most pay. All those things oke ite ibubo. Those things don't work. Ife a bụ something ekwesị ibu je wu n'ime those be. Mmadụ pụta oburu paaki be ya n'ụlọ. Be fooling people up and down. They don't work. When if on arụ, don't be fooled by those things. But I roll. Okay, na. Man, ọ na-anaghị ekwu ya now, you man believe ya. Before you believe, oh, me jezi ebe a nkwa ego gị na that thing. Ịkwa isi ya eburu anya mmiri pụta. Then you now believe. Thank you very much. Tụsara m ozi m. Tụsa ya. Jikwa mbọ ka gị na chi gị dị na mma. Ọ bụrụ iwu bụ na ihe akpọtu. O nwere ndị na-ada akpọtu uche mana chi ha na-arụ ọrụ 247. Ọ na-eme n'ihe anọ na-azụ, ọ na-eme n'azụ anọ n'ihu. Ọ bụrụ iwu bụ na ihe eje na-egbu ọbara na ọkụkọ. O nwere ndị nke na onye ndị na-emenụbe amara ife bụ ịkpọtu uche mana chi ha na-amụ anya 247. Gba mbọ ka gị na chi gị dị na mma. Ka ọ na-ebupụrụ gị one kind thing. Ife niile abụrụ ego, ịkpọtu uche abụrụ mgbe niile ka i wee nweta ego. Ego bụ mmadụ nwe ego. Ọ bụrụ mmụọ nwe ife gbasara mmụọ wit ego. Nya ka nji agwụ na ada achụta ego na ada agụta ego na mmụọ. Gba mbọ ka gị na chi gị dị na mmụọ ka ọ na-ebupụrụ gị one kind problem. Ọ bụrụ iwu bụ na ego ka ya akpata because ego bụ a human property, ọ bụrụ a spiritual problem ka ọ kwena ha tụsa ozi a. Ndị bụ anyị mana asị na-akọ aka ege ntị asị m na nne ekenechi onye ọbụla niile na-akwadokwa anyị na chanel a na-asị na adịla unu mma na-adịla nwoke mma na-adịla nwaanyị mma ya na-asị biko ebe onye nne ya na-asọpọtụkwa na ya na-asị na ọ ya adịla onye ọbụla mmaji fọrọ mmaji. Biko na n'isi na necha video subscribe na this channel with notification gị share this video. Yes, comment section I dey open. Drop a comment again na comment section on what you hope na iche contribute to the video. Like na this video ka the video we nwee ike wee na-aga viral. Nwanne m ekenecha mụ na ka anyị nwee mgbe ọzọ.